plantain chip in the supermarket. Pick this money. Pick it. Can't hear this. Chineke pokwa goko. Maka Chineke ihe kere mo. Ngide ge ngide singa aka ihe nkacha gi hotel. Mfogo no mfo disa boy. Wa na ogbo. Ma go wa ogbo. You know kai. Yes, I'm going now. Talking to you. Yes, talk to you. About this. Daddy. Aga pule fu him na ekudo. Yes, talk about mfago gani. Organization. Pago organization pago nya ya mbreshi fire. Nonsense. Gide ge me. Ana pogo mo nyocha gina ekugo te giba ide nya manu sopro gide ko ude ko ta fuogo makachi nko mian me ya Shifimo can you see the mo guy asu can you see the mo guy also kwamgbe ndị ha kwamgbe m nọtọ nga nọtọrọ onwe m nga nwa ọ ga-agara onye ọcha bịa nga m nọ nga nọ n'ime mmụọ na-achịkọlara onwe m n'ime mmụọ mụ na ndị ozi nọ n'eluigwe anyị nọ na nga na-akpa nkata nwa ọ ga-agara bịa ụkwụ na-aha n'ụkwụ ụkwụ usu ọma ma ọgba n'ụkwụ gị nọ m ya n'ụkwụ ya kpọ m ya dọm ọ fụrụkwa m mfụ kama m ga-eti ihe m tiri ihe ya bịa kpọọ m ya n'ụkwụ mgbe ọ kpọrọ m ya n'ụkwụ kama m ga-eti ntiwọ I know onye m tiri mgbe ọ kpọrọ m ya bịa kpọọ m ya eze bịa kpọọ m ya n'ụkwụ onye o mere iweji ifo bụ nwa ọga mmike wara na-agba m ọbụm onye ara m ga-eji afọ bụ nwa ọga nwa ọga abịa ya bịasị m Chifimo nza ya kpa m Chifimo kpọkwasa m ya kpọ m kpochia kpọpụkpọhalalụ kpọpụkpọ kpọkwasa na-akpọ m Chifimo nnọkwana nga na-eme I know so ya abịazie bịa were ego nụ m ji n'aka nga sị m Chifimo m ga-azụtara ya chimp ebe na-ere chimp ka m pụwa ụnụ wee ga ọpụpụ m na-anya ka m pụọ gasịrị ya chimpu ojiri maka na ihe anyị bụ n'ọkpọ ndị ọgọ oji ka anyị ụnụ wee ga mbịawọ bịa nnọọ ngụ na-abịawọ Shifimo ọ sị gị ji azụtara ya chimpu ka ọ shi nchi ihe anyị siri ga-eme ya kwụ ya ka anyị ihe njiri gbakọ nkịtị ọwụrụkwa mgbe ọsọ m ya asụ m so gịnị ka ị na-asụ akwa ka ị na-asụ ka ọwa akpụ sụwa nkịta ka ị na-alụ ọnwụ ọga ya ahụ ka onye ọcha Igbo China ya asụtọ m sụ m bịa ya nọ nga ka m nọtọ ya gara bịa sụ m ya na-asụ m nsị ya asụ m nwụsị ya bịasịga m n'ọsọ nsụ Chineke mee n'ebere onye m nọ nga na-asụ Chineke etigiri aka n'otu ọwụ onye ọcha na asụkọ na mma m ga-emere gị wụrụ onye ọcha mụ na onwe m na-awụ onye ọcha onye m so ọkwa Igbo ndị anyị bụ n'ụlọ mama so ide atụzi anyị oge ọwụ na akwụkwọ nsọ kwuru sị saịta onye ga-ebu mkpụrụ obi laa ya n'iyi na ịtụla mmadụ uwe egwu onye akwụkwọ nsọ kwuru ekwu ọsọ anyị atụkwala onye ọbụla awụ mmanụ nkịta ekere eke ga-egbu naanị ọnụ ahụ ma ịtọ onye ahụ onye ga-egbu mkpụrụ obi ma gbuo n'ahụ laluo ya n'ọkụ mmụọ onye akwụkwọ nsọ kwuru ọwụ iwu ya ka m na-edeba na-atụzi anyị ụjọ na ka buru dis man unu erile m ka agụ biko gị na-akpụzi anya n'ọhịa ọ ga-abụzi anụmanụ ọ bụdị ihe mmiri na asị onye ọbụla akpọrọ agụ ọwụ oto ka enye gị mgbe a na-akpọ mmadụ agụ unu erile m ka agụ aka unu dịcha ugwu ọnwụna m mmụọ ekwukwenụ m ụka ọjọọ ihe m tụtụkwa Chineke otu ituru na aka nta ya ụnụ lụkwala nwaanyị ka ọnụ mụọ ụdị iji akpa obi na-aga nwoke emego obi oche ọgụ na-abụrụ ọnụ ruo ihe m nọ nga ayọ n'isi ọnụ ụnụ sịkwa ụnụ ruo m ka aga oge anyị ji dị ka nwa kwụsịrị aka m ndị gbuo gị enwụrụ ya nwụọ nwụtọsịara aka m ọ na ị nwere ụlọ ezigbo ọgụ
tata bụ ụbọchị nke ọzọ ị ga-emetụ nwa aka ma ọ bụghị okwu otu i siri sọ ife m ga-eme gị ịma ka anyị si anya sụọ gị ka ndị ọfụfụ afọ ụmụaka fụgbukwa ọnụ katapila na-enwere breki nwedekwa ọnụ ote gba ọnụ one times izọgụ ga-abịara ọnụ ọgụ achịkwa izọgụ ga-abịara ọnụ ọgụ n'ụkpọ m onye ara ebe ụnụ letara nwa obodo dị ka nwatakịrị na-enweghị ihe mma ihe m nọ nga ọhụrụ na geeti were mere ebe obibi ụnụ lakpụrụ n'abalị ụnụ rahụ ụnụ mee slipụ ọchịcha rifee nga m tie ehu anyị eru gafe m tie ehu anyị ihe gafe m nọ nga eti oge ehu anyị ka abalị taa m nọ maka chukwu mebe sedọ nọ lakpụrụ ụnụ kpọm onye oshi ụnụ lakpụrụ Chineke chewa anyị niile asa Chukwu na-eche ọ na ndị osibido ahụ dị m fọm ka m ga-afụrụ olugbu ma ọ gbarịa m ka aka m nwụọ na ndị zọrọ ite eluigwe ihe mbụ unu ga-emere ma ọnụ mene m RIC ya wụ lamama ndokwa nwa otu nwa unu bịara nga emere m otu shuu eyifere ifochi gị ọnụ ka unu ji eme akpa obi ọ wụ ọgachi gị ọnụ shuu ama mgbe ọ zụrụ shuu ya chiga maka shuu ugbu a maka Chukwu ama chiri ya kpọọ ya ọkụ stupid nonsense blanga fools afọ ke ha trish ketrish asa ha go jack ka ewu win ama eji jack moto ajack ihe elu try amụ isi ọdọ maka onye ọcha maka ịhụrụ nwa ọga anyị na Igbo China ọnụ ya na-akabịa takwa dị anọ na ego ma ama nje ego nụ gaa nga na-ere siga taa ama aṅụgide siga oke ma ịgo nwe m ọkụ ị ga-ata chimpu ọ bụrụ sọ chimpu m mazịrị go chenji ama azụrụ go chenji gị were dịpa ha ka m deme na gate were kwajise m oyi ledo te mere nkwakọ emume n'obi niile sa anụ m security onda ụmụ okorobịa na-abụ na ọnụ ma tageti ndị ọnụ na geti na m akụjọ m ụkwụ Chukwu nye ebere ọ ganye m livu na ọ ga-enye m na m n'ụlọ ga gwọọlụ ọnọdụ eshi bịa nga agwọjụọ na-acha ere kwa ụkwụ ha ụnụ niile oge mụ na ụkwụ abashu ụnụ ala nga na anụmanọchi nọnsens ma Chineke nyere ọ na-akpụ nta akpụ imi akpụ ire akpụ anya akpụ obi ka ụnụ nwebụla akpụ obi enwe kwuo ka ogbede akpụ obi ọzịza ka ụnụ ga-enwere ya were elephantitis of the chest ya bụ igo ọnya nọ na akpụ ọtịrị akpụ ụkwụ akpụ ibi scrotum ya scrotum of the scrotum anemia ya bụ igo ọnya size 8 ụnụ ga-agbajine mgbe ọ na-agbajine ote ụnụ ga na-aga ote ka ụnụ ga na-aga ote maka ọ na-aga ote ma ngachi liv m ga-aga ụnụ kpọọ mba ote a ga-adọ ọgọrọ na ewere bezin ụnụ ga-nwunye buru ya na ma akpa aji atọgọrọ na ibi tiny ọkwa ndị kwunu ji emepụle anyị ga-ahụ oge ihe a onye na-adị ekwe m dị iko mkpọrọ ụnụ na-abịa ka m ga-anọ ya na come get lost who you